Ụtụtụ ọma nụ ndị Igbo njem ọnụ. Tata bụ Afia Eke. Anyị bịa na be Eze-Ana Ugochitubelu n'Oraifite ka anyị bịa anyị na-akparịkata ụka dịka anyị si emebu na mbụ. So nna anyị Eze-Ana kenee ndị mmadụ. Ọrụ anyị Igbo ndị ọma njem ọnụ ekene m ụnụ, asị nka chita agwụ nkwụ pụtara ụnụ chita aka bụ eke sọrị chetara ụnụ ihe ọma maka ekpuru ihe ọjọọ. Nna anyị biko, dịka anyị na-adị emebe kwa mgbe na mgbe, o nwere ajụjụ ụfọdụ ihe na-agbagwoju anyị anya n'ọdịnala Igbo, anyị sịkwa ka anyị bịa jụta gị n'ụbọchị taa. So ka anyị na-ewelu ya ofu na ofu, anyị na-ayọkwazi ndị na-egekwazi ntị ka onye unu gee ntị bido na isi mbido vidiyo anụnwa onyonyo a wee luo na njedebe ya, maka na anyị ma na ị ga-amụtarịrị ofu ihe maọbụ ihe nke ọzọ, maọbụ ajụjụ ndị ị na-echebuli ike ị ga-esi wee jụ, na ige ntị na ị ga-afụ na o nwee ike anyị azatụkwa ụfọdụ n'ime ajụjụ ndị ahụ tata. So nke mbụ anyị chọrọ ibidogodo na ya bụ, nna anyị sị ka anyị jụọ gị, kedu ihe bụ dị ịgọ mmụọ? Ihe a na-asị na onye a bụ onye ọgọ mmụọ, onye a na-agọ mmụọ. Kedu ihe bụ ịgọ mmụọ? Kedu ihe ọ pụta bụ isi na mmadụ bụ onye ọgọ mmụọ maọbụ ịgọ mmụọ? Daalụ na ajụjụ gị. Nke mbụgolo bụ na ndị ọma na-ege ntị, mma akọwara ụlọ onwe m bifo nkewa n'ihu. Abụ m Eze-Ana, echiri m ọzọ Eze-Ana, nke ọma Eze-Ana Ugochitubelu n'Oraifite. Abụ m onye isi nchụaja n'Ugochitubelu na tempụl nke dị n'Oraifite. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. Ihe anyị bịara n'ụbọchị taa bụ ka anyị kụziere ụmụ Igbo ihe ha kwesịrị ịma maka ọdịmma. Sonyekwa na vidiyo a bido na mbido were na nkwụsị ka ịmụta ihe omimi kwesịrị ịma dịka onye ọdịnala Igbo, ka ị ghara ịhụzi emebisi. Ihe ajụjụ onye nta akụkọ jụrụ m n'ihe gbasara igere ebe ịgọ mmụọ. Nke mbụgoro bụ na ụmụ Igbo, ana m agwa onye Igbo nata n'ụlọ ka ebido akwụsị ilu na-eri, ka mmadụ ghara ijizi ụfọdụ asụsụ dị anya wee na-eko asị gị, na-eme ka ị na-ezozi ezo, ma ọ na-eme gị ka ị ghara ịdịzi proud of who you are. Nke mbụ na adị m proud ịbụ onye Igbo, maka na anyị bụ ndị ihe m na-achọ ịkọwa bụ iwe onye Igbo, be happy n'ịbụ onye Igbo. Ihe m na-achọ ịkọwa bụ na taa anyị chọrọ ịkọwa ihe gbasara ịgọ mmụọ, the proud of you who you are and come back to your roots. Gịnị bụ ịgọ mmụọ? Ka anyị bidogoro na nke mbụ, gịnị bụ mmụọ? Akwụkwọ ndị ụka ọbịa kọwara si onye bụ Chukwu, na-edozijuju anya bụ ajụjụ na akwụkwọ katikizim ndị ụka ọbịa, si onye bụ Chukwu, sị na Chukwu bụ mmụọ. Now, ịgọ mmụọ bụ to worship, to give glory, inye nsọpụrụ. Ndị Latin kpọrọ ya latria, that is the highest respect mmadụ ekere eke nwere ike inye Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ọnya bụ nsọpụrụ ka a kpọrọ latria, ya bụ nsọpụrụ nke karịchara. So ihe bụ ịgọ mmụọ bụ mgbe ị na-enye ya bụ onye pụrụ ime ihe niile ofufe na mbuli elu tosiri ya. Ọ mgbe ị na-eme ihe n'etu a ka a ga-asịrị na agụ mmụọ. Nwee na-ajụzi ndị Igbo, kedu ụdị ka ndị Igbo ebe anyị kwenyere na Chike ukwu a bụ mmụọ ka ọ bụ? Mgbe ị nwekazi onye ọdịnala na-aga ọfọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, anyị kwuo ise. Kedu ka o si bụrụzie na anyị na-eme ihe adịrọ mma? Mana echefukwara na ndị ụka ọbịa na ụfọdụ ihe taitis ha na-eme ewe pịara aligeshọn banye ime ka ị na-ezozi ezo n'ụdị na chi nke ị na-efe bụ chi nke ukwu a, na ọ bụ ihe ọjọọ ka ị na-eme. All one of their titles. So be proud. Akpọghị onye ọgụ mmụọ,
zaye so akpọ m nwa wụ nọmba 1 onye ọkụ mmụọ. Daalụ. Ihe ọzọ anyị chọrọ ijikwa gbasalụ ihe ajụjụ ajụbụghị gbasalụ onye bụ onye ọgọ mmụọ bụ ịma na ihe ụfọdụkwanụ nada agbagwoju ndị mmadụ anya n'ihe gbasalụ ọgọ mmụọ a bụ na o kwere ka mmalụ na ihe anyị ji malụ onye ọgọ mmụọ bụ asị na onye a na-ekpere alụsị na onye bụ onye ọgọ mmụọ bụ onye na-ekpere alụsị. Biko kọwagodoro ndị ọgọ mmụọ alụsị ka ha na-ekpelu. Ee, onye Igbo gee ntị nke ọma. Ndị Igbo bifo ndị ụka ọbịa abịa anyị ndị Igbo kwenyelụ na anyị na-eto na-efe chi nke pụrụ ime ihe niile, ọnya bụ chi nke ukwu, onye ike niile si n'aka ya abịa. So ihe mere n'ụbụ na ndị Igbo kwenyelụ na anyị ga-akọmediketi to chi nke ukwu ahụ na-enweghị onye mgbata ozi, onye ga-anọ n'etiti Chukwu na mmadụ bụ na-eto ndị ụka ọbịa si aghọta ya. Ọnya ka a dị wee mee introduce Jizọs si n'ọchị sije n'aha Jizọs wee yọọ, mana anyị mana ayọ n'aha onye pụrụ ime ihe niile. Ọnya agbata na ndị Igbo mgbe anyị na-aga ọjị eweta ọjị ekele Chukwu okike nke pụrụ ime ihe niile, na-ege ntị ebe a na-aga ọjị na-afụ choice of words ndị nna anyị ha na-eyuzu. Chukwu okike nke pụrụ ime ihe niile, anyị ekele gị, onye ike niile si n'aka ya, gbaghara anyị ebe anyị si mejọ. Ifụ the choice of words a na-eyuzu ọnyanwa bụ nkuzi na ajọ asị na anyị na-ayọkwa n'aha Chineke kere ike niile asị ise awa ọjị. So oge ha bịalụ ka ha bịa introduce a middle person, ọnya wụ ebe ndị be anyị mere kikiri against. Now ihe anyị nwere bụ n'ọchị nke ukwu ka ndị Igbo ka ndị ọdịnala na-akpọkụ. Now ndị na-agba anyị pagan aghọtara ihe anyị na-ekwu. Pagan bụ ndị ekwetara na Chukwu dị, ndị ekwetara na-enwere Chukwu nke ahụ kere elu ka ana, mana anyị nwakwetara na-enwere chi nke ukwu nke karịsịa. Ọ gwara anyị ga-asị akpọghị onye Iden abụrụ aha anyị. Onye Iden bụ onye ekwetara na onwere chi kedere, kpọọ the person atheist, onye ekwetara na chi dị atọ. Now mana abịazie na nke ọzọ ọbụla ndị anjelu nke Chukwu call them Ogwugwu, call them Amadioha, call them mmụọ aha mmụọ dị iche iche, ndị niile abụ ndị anjelu nke Chukwu. Ọ nsọpụrụ ka anyị na-enye ha, ya adara efe ha efe. Onye ndị ọdịnala na-asị na ihe niile ayọcha anyị asị n'aha Chukwu okike nke kere n'igwe na-asị ise sọọchi nke ukwu a bụ onye ndị ọdịnala na-efe. Ndị ọzọ anjelu nke Chukwu, ndị na-enye Chukwu na mmadụ ozi, ndị a niile bụ nsọpụrụ anyị na-enye ha. Daalụ. Daalụ. Ihe ọzọkwa nchọkwalụ ịjụ bifo anyị batakwa, o nwee ihe ikwulu gbasara ndị anjelu nke Chukwu ka nke a dịrịgodo n'akụkụ. Ihe m chọrọ ịjụkwa kịta bụ kedu ka onye ọgọ mmụọ si ekpe ekpere, ọ kedu ka ndị nna nna anyị ha si ekpe ekpere, kedu usoro ha na-eso were ekpe ekpere, ma ọ bụ dịka onye na-achọ ịbata n'ọdịnala ọfụ kedu ka o ya esi wee bidogodo na ekpe ekpere. Daalụ maka ajụjụ a abụrụgo ajụjụ na ndị mmadụ na-abịa ajụwa m mgbe ọbụla. Ihe m na-achịkwadogo na preya, ịga ọjị, ịga ọfọ, kpọọ ya preya, ihe niile agwa ofu ihe a ka ọ bụ. Preya edivided ya ụzọ ịnọ. Nke mbụgoro bụ prayer of gratitude to the Almighty Father, the creator of the whole universe, onye ike niile si n'aka ya abịa. Nke abụọ bụ act of asking for forgiveness ebe ọ bụ na isi mejọ. Nke ịtọ dị na prayer bụ na paatị nke mmadụ na-ayọ ihe bụ ya nri ya n'obi. Paatị nke ikpeazụ ya bụrụ nke ịnọ bụrụzie nkwubi okwu, declaration. Ka akọwara gị ghọta ya. Ịbịagoro na usoro ekpere ndị ụka ọbịa, before ndị ụka ọbịa abịa, ndị be anyị na-agọkwa ụfọdụ ekpe ekpere.
so ọ bụrụ ha nwa kụziere anyị ka esi aga ọfọ maọbụ ịchọkpọ ikpe ekpere, ọ bụrụ ha nwa ige ntị n'ọnụ ndị okenye na-awa ọjị mmadụ o weta ya ọjị ihe izi ọ na-ebu ụzọ Chukwu okike anyị ekene gị onye ike niile si n'aka ya bịa na o wetara ọjị wetara ndụ okwuchi okwu a o wee yọọ Chukwu okike si ya doo anyị bụ ụmụ gị, anyị bụ nwata na-asa ahụ n'afọ ebe ọ bụla anyị si mejọ ya gbaghara. That's the second part of asking for forgiveness. The third part bụ obido yọbasị ka ihe ọma mere anyị, ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. Obido gọwa ọfọ sị na ụmụ anyị ya aka anyị na ihe ọma ga-emere anyị na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be anyị. Obido gọwa ọfọ na anyị ga-eje eje bata abata. Obido gọwa ọfọ ọbụchazie ọfọ anwa o wee ya bụ the asking of favor ihe ọ chọrọ. Nke agba nke ikpeazụ ya bụ obidozie kwubiwe okwu si na onye si na anyị ga-anwụ na onye a ga-anwụ, onye si ihe anyị dị wee dịrị ya were adasịrị mmiri. Obido kwuwa okwu na-ekwubi okwu dị iche iche, affirmation, declaration. Ọnya ka ọ bụrụ na ndị ụka ọbịa ha kpọọ ya back to sender prayer, ebidozie kasị ma na-abaghị. So ịfụ na ekpere nwere ụzọ bidoro abịa ịnọ. So ndị Igbo na-ekpebi na ekpere dị na-agọbuli ọfọ mgbe gburugburu. So ndị ụka ọbịa bịakwara bịa mee ya adapt that our system. Ọnya ka ha mekwara adapt usoro ekpere ha. Ọnya bụ ihe ị ga-aghọta. Daalụ. Nna anyị biko iwekwa n'iwe ị nwere ike ijigodu mebi ihe dịka nkeji 5 maọbụ 6 gọọ ya kpere anyị ekpere ụtụtụ, ya jiri onwe gị wee kpere anyị ekpere, ya gosi anyị ka esi ekpe ekpere ụtụtụ. Ndị Igbo ekene m ụnụ. Ejiri ọma ọjị mana mma akụwala onye Igbo etu esi aga ọjị. Gị onye na-ege ntị iweta ọjị ụtụtụ ịgbapụ akpụ ụkwụ gị n'ala ka ụkwụ gị na-eru ala. Ihe eji eme ihe bụ ka iwe na-absorb the natural, absorbing the natural power dị n'ala, ka iwe receive the blessing from the mother earth. Maka na ana bụ isi mmụọ. Chi nke ukwu kere elu ka ana bụ isi mmụọ. So ịgbapụ akpụ ụkwụ gị, i were ọjị ikene Chukwu okike onye ike niile si n'aka ya bịa, kene ihe gwu ya na n'ịma na ihe ọma ọ na-emere gị. Ikenecha ya i wee yọbịa na-ayọ esi ya Chukwu chi nke ukwu na anyị ekene gị n'ụbọchị taa, onye mere ka anyị dị ndụ. Obiligwe nara ekene. Ịkpọkuo ndị anjelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Kpọkuo ndị egere na ndị mbụ. Kpọkuo ndị ichie. Kpọkuo our ancestors. Kpọkuo ndị nna nna anyị ha. Kpọkuo gods of the land. Kpọkuo ụmụ mmụọ dị iche iche. Ọ bụrụ na be nna m, kpọkuo Molas, kpọkuo Ụras, kpọkuo Arụ na Ogwugwu Ichi, kpọkuo Nne Nkịsị, kpọkuo Ogwugwu Ụzọolu, kpọkuo Ngere, kpọkuo Ogwugwu Ezika anya atụ, kpọkuo Edo Nne, kpọkuo ezi ụmụ mmụọ dị iche iche Udo Awọ, kpọkuo mmụọ niile nọ n'ala Oraifite bịa nọtọ anọ ọjị na Chiefuna n'ọkwa na-egughị ụzọ agụghị ọnụ. Mgbọkụcha ya akpọkuo ụmụ mma ya ancestors, ndị nna nna m ha. Akpọkuo ụmụnna m nna m enyi obi bịa tọọ ọjị. Kpọkuo nna nna m enwena bịa tọọ ọjị. Kpọkuo nna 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 m Nwefu si abịa tọọ ọjị. Kpọkuo nna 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 m Nwefu Ejefo Ishi si abịa tọọ ọjị. Kpọkuo Ejefo Ishi, kpọkuo nna Ejefo Ishi Ezara si Ezara bịa tọọ ọjị. Kpọkuo nna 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 Ikeri si abịa tọọ ọjị. Kpọkuo ndị nna nna anyị ha ndị nwụrụ anwụ na ndị furu efu na ndị nna nna anyị ha ndị bụ ụzọ tọọ nta na ngwuru my lineage si abịa tọọ ọjị. Onye akpọrọ ya kpọọ ibie. Kpọcha ha akpọọ m ndị ụmụ ọkpụ ndị amụrụ na ngwuru, ndị nna nna anyị ha ndị bi na anaba anyị si onye ọ na-abịa tọọ ọjị. Onye akpọrọ ya kpọọ ibie. Ọ bụrụ na akpọchazie ya nkerecha ha enwee mkpọọ ndị anjelu nke Chukwu, ndị niile na-ejere Chukwu na mmadụ ozi. Ogwugwu dem ma akpọ ha ogwu ikwu nne m si abịa tọọ ọjị. Kpọcha ya akpọ m mmụọ niile nọ na Oraifite, kpọọ mmụọ niile n'ebọdị taụn anyị mmụọ adụma nọ na Ogwu ụzọ agba bịa tọọ ọjị. Kpọọ m mmụọ ndị ọzọ obodo ndị Ekwuri bịa tọọ ọjị. Akpọọ m ndị mmụọ nọ na ndị Nnewi Edo Nnewi bịa tọọ ọjị. Kpọkuo mmụọ niile anyị na-agbara agbata obi si abịa tọọ ọjị. Kpọkuo ike aja ala Igbo si abịa tọọ ọjị. Mgbe m kpọkwuchara ndị a niile ewee yọọ ha si adọra ma abịakwa na mụ nwee eze na-abịakwa n'ụtụtụ taa nọ ya nna ya ọdọ ma mmanụ me ya dị mma ma amaghị me ya dị mma na ọnwata ka m na-asa ahụ n'afọ nyọcha ha mgbaghara mmehie ebe ọbụla isi mejọ.
maka na ịbụ mmadụ na ọ ga-enwerịrị ebe isi mejọ ịyọcha mgbaghara mmehie ya ọda mma ayọzi iwu anyịwazie m sị ka ihe ọma meere m mere ezinụlọ m mekwaziere ndị enyi m anyịwakwazie m sị ka anyị pụta ihe anyịwazie m ka anyị debe ude anyịwazie m ka ihe anyị ga-eri ihe anyị ga-eri bịa ihe eri anyị bịakwana anyịwazie m na ahụike ga-adịrị m na ahụike ga-adịrị ezinụlọ m anyịwazie m na ife ọma dị iche iche ya mere na be anyị ihe ọchị ihe ndị a niile ekwubiwezie m okwu na ajọ mmụọ na ajọ mmadụ na ahịa afụ m ndị soro mmụọ gbuo mmadụ soro mmadụ jụọ na akwa na ahịa afụ m ihe ọcha nke ayọọ m si ndị niile na-echere anyị ajọ echiche onye achacha ya were isi ebe buru onye echicha ihe ọ ga-eme anyị ya ma onwe ekwubiwezie m okwu ọ usoro a bụ usoro mmadụ ga-esi wee na-aga ọfọ onye bụ onye Igbo ga-esi wee na-aga ọfọ kwa ụbọchị kwa ụbọchị ihe wee gazie daalụ daalụ na ajụjụ a ịzara ya nnọọ ịzatara ya ọfụma ejikwa m n'aka na onye ọbụla na-ege ntị ga-esi na ajụjụ a ịzara wee ghọta ka esi ekpe ekpere na ọdịnala Igbo. Ihe ọzọ chọkwala ịjụ gị bụ ihe gbasalụ ndị ichie biko ka ị rụtụkwara ya obere aka n'ihe gbasalụ ndị ichie na kedu ihe onye ọdịnala Igbo onye Igbo ọbụla sọpọzụ ịdị na-eme gbasalụ ndị ichie ebe ha. daalụ ajụjụ ya jụrụ ihe onye ọbụla bụ onye ọdịnala Igbo kwesịrị ịma nke mbụkoro ugukoro onye bụ onye ichie ndị Igbo na-ata nọ n'ụlọ iji gụrụ n'akwụkwọ ndị ụka ọbịa ị ga-afụ ebe e kwuru n'akwụkwọ Liberation gbasara 24 elders ifuga ebe e kwuru n'akwụkwọ ndị ọbịa John na-ekwu na emepere anya ya wee fụ ife anọ dị ndụ the lions ịma ọ na-enwe the lions nọ na the throne of grace nke na-achọ ịkọwalụ gị ego ka ị mata na enwere ndị ọzọ the entities of powers ndị na-ejere Chukwu na mmadụ ozi ndị angelo nke Chukwu kpọọ ha angelo nke Chukwu kpọọ ha the entities of powers decision makers the elders so enwere cadres level by level in the spiritual consciousness. Chukwu okike onye kere ihe niile nwekwara ndị entities of powers ndị na-enyere ya aka wee na-govern the whole universe. Ka m kọwara ụnụ ụbọchị m kọwara ụnụ gbasara how the power block works wee soro na ọ bụrụ na president na earthly governance is prototype of what is happening in spiritual consciousness. Wee soro na enwere onye isi ala nwezie ministers ya nwee pamsek ya nwee commissioners ya si etu a wee gbadata na governors si ebe agbadata na local government si ebe agbadata na councilors ihe niile ahụ cadres of power na-etu a ka Chukwu okike nke pụrụ ime ihe niile sigwa wee nwee nke ya. Onye na-asị mmadụ God punish you aghọtara ihe a na-ekwu. Chukwu okike can never descend so low ịga na punish mmadụ one after the other. Ịghọtara ya? Enwere oke gị ọrụ ọ gara agbọ the forces of nature. Enwere forces of nature nwee ndị ọrụ ọ bụ ọrụ ha idiscipline onye ọbụla ka ọrụ ya si dị. Nwee ndị bụ decision makers dịka ndị ichie a na-ekwu maka ya. Remember Galatians 6:7 say God can never be mocked. Whatever you sow is what you reap. So iso mma irie mma, iso njọ irie njọ. Ndị ichie a na-ekwu maka ha bụ the elders. And na elders a na-ekwu enwere elders na ngwuru ọbụla. Each family, yes, gị nwa na-ene m anya na ngwurube nna gị enwere elders. Enwere ndị tọrọ ntọala ngwurube nna gị na ngwurube nne gị. Ihe chọrọ ịkọwa ị kwesịrị ịma the importance of create time for yachi maka na ọchị bụ ụzọ. Create time aga m ndị mmadụ bido gụwakwa n'ọfọ. Say here for 21 days ịga ọfọ. What is very important na that 21 days particular time ị ga-eji wee na-abịa ekwubi okwu. Ọ ga-abụrịrị in morning hours. In morning hours ọ ga-abụ bido from after 12 nke midnight to 11 a.m.
ị ga-enwere time iji eweta si na time a ka iji abịa aga ọfọ time ihe eji abịa aga ọfọ nke mbụgoro na ime ihe ọpụta gị na mmụọ enwe na agba na ajazi enwe na ọgbụgba ndụ gị na mmụọ enwe na aka na agba n'ụbọchị dị etu example m nwere mmadụ meji 3 am ebili esetiri m ala mụ na 2:55 then 2:55 ahụ ebinie m ibinie ihe ị ga-eme na 2:55 wụ ihe a na-achịkọwa kịta ibinie ọ bụrụ na ọmụnwa oge nje ebini mana gị nwa ya amasị taịm ihe eji wee bini maka nwa ọ bụrụ na nsị ka ị sonyere m na taịm m ji eme ụfọdụ nwere ike ha binicha mgbe ahụ ha menwe ike ịlahụta ụlọ ọfụma mana mụkwa m binicha mgbe na njikọcha ọfọm n'ime abalị ahụ I can still go back to sleep and sleep very well. So choose one time ga-adị more favorable to you for 21 days. Nke mbụ na ichuzuo time a ife uru ọ bara o gosiri mmụọ na ịkpọrọ ife na ikreti special time. Ihe ị ga-eme bụ ịteta n'ụtụtụ iwere ose ọjị tụchaa ahụ gị ịtụpụ ya si na windo maọbụ na-atụpụ ya n'akụkụ wọọlụ. Ihe eji atụpụ ose ọjị n'akụkụ wọọlụ bụ remember that ose ọjị ahụ iji tụchaa ahụ is still carrying your prayers. Ị ga-atụpụ ya ebe nwaanyị a nwere ike ịgafee na especially nwaanyị nọ na nsọ nke ofu imesịa nke anwa n'idetawala n'ụtụtụ iji tụchaa ahụ atụpụ iwere ose ọjị mkpụrụ ịnọ tinye n'ọnụ gị itinye n'ọnụ gị ihe ị ga-eme ewu ibido gọwa ọfọ kene chi onye ụwa gị kene ezumezu mmụọ niile na-emere gị ihe mmụọ niile na-atụghị anya ekele n'aka mmụọ niile na-eso gị kpọọ ha sị ha na ikene ha. Ọ bụrụ na ị nwere ọjị ma ọ bụ na ị nwere nkwụ ọkụ ị ga-atụsara ha n'ala kpọm ya nwere nkwụ tụsa kpọm ọ bụgoro na ebe metais nwere ihe o mere anaba ana maka ihe eji maka ibiri na-enesi ka ịgbadaba ana etụsara ha nkwụ ọkụ sa ebe a nwere nkwụ ọkụ ịgọwa ọfọ niile ịgọcha ịdọcha ọfọ ikwubi okwu agwala nke ihe esi wee ga ọfọ the 4 cardinal points dị na prayer maọbụ ịga ọfọ na prayer means the same thing. Imechaa ya echetara echefukwara na ịkagbu ose ọjị anwa n'ọnụ na ose ọjị adịghị eji iji ifere ịkagbu ya n'ọnụ mgbe ị na-eme nka. Ọ bụrụ na imechaa ya gọchaa ọfọ gị ịpụta n'ilo bụpụ ya 4 times representing ife na ụbọchị na-anọ mmetụ ime pụa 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 4 times ka ị ga-abụpụ ose ọjị arụta n'imecha ya taa ya ata ịtasisi iwe kpụpụ ya denụ nke a bụ ihe ị kwesịrị ime. Imesịa nke a denụ ịgbazie nka desisi onye ụwa m kere ihe ị chọrọ ka m mee. Call it quiet time, silent moment or silent time. Ịgba nkịtị by so doing ya asị ya inner being by doing that ọ bụrụ na iwu onye nwere call you will see that you will start developing your inner powers. Mgbe ahụ emecha isi chimkere ihe ị chọrọ ka m mee ịgba nkịtị nwa mgbe nta ịfụ na ya inner spirit ga-ebido tụnyeba gị alụ. Ya inner spirit ga-ebido sịgwa gị ngwa mee nka ngwa mee nka ngwa nke a ị na-emetụ ya ọfụma ngwa mee nka ịghọtara ya. Pay attention to that your inner spirit. Kebe eziokwu na o nwere ebe ị ga-emeruo ịfụ na that your inner spirit were adịwa more louder. Nke a bụ ihe ị ga-eme. Imesịa nke a ihe ọzọ ị ga-eme bụ imechaa ya iwee mechie ọnọdụ ịga ọfọ gị for the day. Echi bịakwa the same time nwanne echi bịakwa nwanne bịakwa ihe a ka ị ga-emegide for 21 days. Gee na vidio ebe m kwuru maka ịga ọfọ efu ka ị ga-esi wee na-emie ọ bụkwa na ị chọrọ ije na vidio etu ntu ekwu ọ bụrụ na ị nwere privacy na ebe ibi ije etu si wee kọwa ka ị ga-esi wee bibi ya ọdịnala ọta ka ị nwee ebe ị na-anọ na-ekwupi okwu na ya ọta is verse altar versus altar. If you don't build your own altar, somebody will be in his own altar or her own altar
and you manipulating you. So man, when you build your altar, I could go on them by the how go and watch that my video. How to set up an altar. So in one altar, the altar you build will match power to power with any negative altar built or from that altar when I'm manipulating, because that power now will balance altar to altar. So you have to build your personal altar. Ma ọ bụrụ na ị nwere privacy ebe ị nwere ike ibuild ya, mana ọ bụrụ na ị nwere privacy na-eche ihu na east na-aga ọfọ na-agwa ndị gị na ha so na ọ bụrụ na ha meghere gị ọnọdụ ị nwee privacy na ị ga-enwe accommodation ebe ị ga-enwe ike ibuild ya altar, that na ị ga-ebuild ya altar nke bụ eziokwu na ha ga-enye gị ego na ọ bụrụ na iji serious. So nwee time iji abịa aga ọfọ. Ọ bụrụkwa na iwu onye na-enwe ohere nnukwu ma na ihe na mkpa gị ịchọrọ ka ị nweta ya easier, ị nwekwara ike ịgọkwa ọfọ 9 hours in one day. Ọ nwekwara ebe m kụzi gbasara ya na my YouTube channel. Now ịga ọfọ abụ ị na-aga ọfọ ị nwere ike bido by 6 ka ụtụtụ end there by 3 nke ehihie 9 hours. Ịga n'ụtụtụ by 6 by 7 ịbịakwa gụọ, by 8 ịbịakwa gụọ, by 9 ịbịakwa gụọ. Ihe ọ pụtara bụ na every hour, once is that time is not what they are doing, ịbịakwa bịa kwubie okwu n'isi gị na n'isi what you don't know, what you don't like that is happening in your life. You must speak out positivity. Enwere reason eji wee kwuo n'akwụkwọ ndị ụka ọbịa Matthew 7:7. Yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. O nwere some certain nkwubi okwu bụ na ọ bụ gị nwa, yes, gị nwa na-enye m anya ga-ekwu ya. O nwere ụfọdụ ihe na-eme na ndụ gị kwesịrị na ị ga-eji ọnụ gị wee kwugharị some certain things. Lụmadụ ihe ọbụla dibịa rụrụ gị, ọ bụ ihe na-agba anya mmiri na ụfọdụ ndị mmadụ na-rely on dibịa. Ihe dibịa ga-arụrụ gị bụ ga-arụrụ gị ọrụ kwubi okwu sị ndị mmụọ ndị anjelu nke Chukwu ndị ga-abịa wetara gị favor. Mana from your own side, you must present yourself in a condition that will be good to attract that, be worthy of that message sent to you. You must be in a position that will attract that angel, that good energy, that good spirit ascended to have their own blessing. Then, therefore, don't say, I have paid the dibia to do my work, therefore you go to sleep. No, it's very wrong. Because the condition of you onye arụrụ ọrụ is very important. Nke ọzọ ma echefu, ọ bụrụ na ya inner self o nwere ihe mpịawaazị nwere ike ịda abịara gị, ọ bụrụ na enweta ọrụ to their problem ihe na-emeghara eme gị. Example, ọ bụrụ na ịbụ onye ọbụla n'ịma na ịkọmitugo ihe Igbo kpọrọ arụ, ma ọ na igbugo mmadụ, ma ọ na ijegoje gwa ọrụ mmadụ ọgwụ, chidibịa gwọrọ ọgwụ ka o gbuo mmadụ, ma ọ bụ na aka ga-adịgo na ike ime, weda ma i mere mmadụ ego ma ọ bụ na ọgwụnwa mere nwoke bụ nwaanyị, i kwesịrị ị na-eche ka ọ pụta n'afa. You know why? Ọ bụrụ na ị na-eche na ọ pụta n'afa, it will make you to suffer for a very long time. Because na ya bụ ihe ahụ i mere bring good negative energy around you, and that negative energy, if something urgent is not done, ọ ga na-egbuchi ihe gbasara gị na mmụọ. Ọ ga-adị ka asị na-egburu ihe gbasara gị, and ọ ga-eme ụfọdụ dibịa gbachaa afa ma afọ ihe na-eme gị. Ịghọtara ya? Maka that negative energy, that particular thing water. Mana ihe ị ga-ebu ụzọ mee bụ, ọ bụrụ na ị bịa i buru ụzọ ime eche ka afịa, because mgbe ị na-eche ka afịa ka agbata ya n'afa, it might take you years than necessary, because it might take you
longer years inweta n'ime ya agbata ya n'afa ka e wee solve that problem. Ịghọtara ya? Nke a bụ ofu. Nke ịbụọ bụ na mgbe ị na-asị na ime ekwu ya tiri na-agbata ya n'afa ka ị wee nwee ike maa na ihe ị mere n'idiri ka abụọ arụ, you are prolonging your challenges and your problem. That is why ọ dịrọ mma ka gị nwa n'onwe gị na-asị nọ mgbe a gbatara ya n'afa. Mgbe ị nechara ya fụ nwaanyị mmadụ, nwunye mmadụ nọ na di, nje kpọrọ nwunye mmadụ jee di na ya, kedu ihe ị chọrọ, kedu ihe ibu n'obi? Ịmara na ịkọmitiri alụ, ịmara na ikwesị those things ga-abụ negative energy, bụrụ a hindrance to your work. Ịmara na mmadụ n'ogologo ọrụ send ya positive energy ka ihe ọma anchor ebe ị nọ. Those negative energy around you will still want those things off. They will still expel those things because na a ga-enwerịrị the anchor. Ihe ọbụla ọmahụ na mmadụ proclaim n'isi gị, a ga-enwerịrị the anchor. And again, mgbe ị hapụ those negative ife arụ around you, ọ ga-ebutekwa, ọ ga-attractakwara gị other negative things around you. Ọnọdụ ka ịchị ihe maka ndị na-eyuzu dustbin n'ihu begide, bido n'ihu ya adịghị kpofuo ahịhịa. I can tell you na bido kpofuo ahịhịa, na bido na awụsa the waste bin n'ihu ya adịghị. I can tell you it's a matter of 1 month, a matter of time. Ihu ya adịghị ga-awụre filled up because it will attract other garbages to you. Etu akọ n'ọrụ mmụọ. If you refuse to cleanse yourself, it will attract other garbages. And that most one I got no, I can only on a gano, what I got one I got on or mother send there no negativity, it will catch you. So I have got them more than the Babatara for Jiraka, so surrender on with it, while cleanse your way. You were the worthy, you receive blessings. I got also. Now, so the elders been nage. All elders. Enwere ndị tọrọ nta na ngwurube nna gị thousands of years back na ngwurube nne gị, they are elders. Ọ bụrụ na ndị ụka ọbịa gwakwara na enwere elders, o gosiri na ha nwere onwe ha recognize na enwere elders. Mana na nghọta ndị ụka ọbịa ihe na nghọta ọdịnala, enwere elders. Ọ ha nwa decision makers. Ọ ha nwa bụ ndị ichie. If you like, call them ancestors. So you must recognize them. Ihe wee gaziere gị. Etu a ndị ụka ọbịa nọ, ha na-recognize their own ndị ichie, ha na-recognize their own ancestors. Even Jesus was saying na akwụkwọ ndị ụka ọbịa, trace ya agbụrụ ya to agbụrụ David. Ụmụ Israel enwere ike ikwu okwu ọnwụ na ha ga-adị proud si na anyị bụ ụmụ Abraham. Kedụzi ka gị nwa bụ onye Igbo ji wee demonize ya ancestors? Ekum na ancestors bụ your relatives that once lived on earth, but today ha hazigo ihe dị n'ụzọ ha. Ha live a fulfilled life and become worthy ancestors. Wee nwee ike wee banyezie n'ebe ha nọ, wee so na decision makers, wee so n'otu ndị ichie. So when you recognize them and give honor to whom to honor is due, then you will be able to stand in a better position to benefit from their intercession. Daalụ. Daalụ nna anyị. Ihe ọzọ anyị chọkwala ịjụ gị bụ kedu ka onye ọdịnala Igbo, onye chọrọ ịbata ọdịnala Igbo ọfụ, kedu ebe onye ahụ ga-ebido? Because na ọ na-abụ ụfọdụ nwee ike je na nke dibịa afa, gbara ha afa dị iche iche, gba ha nke a, ma ọ bụ ọbụgodu na onye jere n'ụka enwere ike agwụ ya nke ya mee nke ma ọ bụ ya mee nke ọzọ. Kedu ihe bụ ihe izizi, ihe mbụ na mbụ onye dị otu a kwesịrị ime ka o wee fụ na o doziri ụzọ ya ọfụma, ka o wee fụ na ọlụ ọ na-alụ na-aga? Daalụ. Nke mbụgoro bụ na ihe onye mbụ mmadụ kwesịrị ime mmadụ kwesịrị ime na ọ bata n'ọdịnala. Nke mbụgoro bụ ịgba afa, jee jụọ ese n'ihe dị n'ụzọ gị. Mana ihe na-agwa ndị mmadụ bụ ije na binye n'eje ọsụ jewe ịgba afa, ị ga-ewere ọjị kpọkuo chi gị, kpọkuo ya ancestors, gwa ha sị ya n'ụbọchị taa
ma ọ na ụbọchị bụrụ ụbọchị eke na-abịanụ na ị ga-ejekwanụ ka ije jụọ ese ka ị mara ihe na-eme n'ụzọ gị, ka ị mara ihe ọ ga-abụ eme ka e nwee chi dị mma n'ebe ị nọ ya na ngwurube nna gị. Ha biko ha duzie gị ụzọ na nke onye ga-abụ onye a ga-esi n'aka ya wee kpughere gị ihe ị kwesịrị ịma na ihe ị kwesịrị ime ka ị wepụta ihe, maka na ada ụka ibe na-agụ akwa. Ị awapụrụ ndị a na ọjị, gwapụrụ ha ọjị, wapụchara ha ọjị, tụpụ ya na ngwurube nna gị na ọwụ n'obe nna gị nọ. Ọ bụkwa nna ebe ọ bụla ka ị nọ na mba, wapụ ọjị kpọkwuo na be nna gị, kpọkwuo ndị ichie na ndị tọrọ ntọala ngwurube nna gị. Maka na ụnụ a na-adawa aghara uko, ị nwere ike ịgbakarị ike ụkwụ gị n'ọsọ. So ihe ọ pụtara bụ na you carry them along because you need their blessing. Without the blessing of your forefathers, ọ ha ka ị ga na-agwa ọjị na-agwa ha ihe ọma na-ebe na be ndị ọzọ ha na-eme na be gị. So you can't do anything without them. Onye ahụ nkọwa ihe kwụ na akwụkwọ ndị ụka ọbịa si apart from me you can do nothing. So apart from ndị a na-afụ n'anya, ọ ha nwa bụ ya spiritual backbone. If you like, si ebe a jebe America. Ọ bụrụ na ị gwọrọ ha na ebe ị na-eje na-asị na nwatakịrị nna ya dịrị ozi na-eji ụkwụ agbawa ụzọ, na ọ gwara nwatakịrị gwa okenye ihe ọ n'ebe ọ na-eje, ọ gwa ihe ọ ya ekwu na oruo, ị ya akwụwara ha ndị nna nna anyị ghọtago si ya na-ekwe ebe ị na-achọ ije. Echefukwara na ndị Igbo na-ekwuru si na onye buru chi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ. So before you mee ihe ọbụla, carry them along. Nke mbụ na oshoro respect, nke ịbụọ na oshoro na gị ma na without them you are nothing. Nke etu oshoro na ishoro their own assistance, maka na anya nke gị nke dị bụrụ mmadụ, ị nwere ike isi nọ na nke dibịa ka ị ga-eje ma ọ na nke ọzọ n'anya nke gị nwa, mana ha nwere onwe ha n'anya nke mmanụ onye ya afụ ihe bụ nsogbu gị. So mgbe ị karị ha along etu a enwe ike wee direct ya gị, ị nwere ike all of a sudden ife ofu onye ya asị gị ngwa ka eje ebe dị etu a dị ichere n'ebe ibu n'obi, ma ọ ị nwere ike na-awụ ọtụ vidiyo nọkọta ife ofu onye obi ga-asị gị ngwa ka onye agbara gị afa. Ịghọtara ya? So na ihe dị mkpa bụrụ ya awapụgoro ha ọjị iwe gwa ha then ọgwụgwọ nọ na ya onyonyo ka ị na-awọchị ifu the right person ahụ mmụọ agha so gị chi onye ụwa agha na ndị nna nna ha agha ịkọzọtụ ga-eme gị asị n'obi onye agwụgwọ obi gị nabatara ka ọ gbara gị afa. And whereby na obi gị elu dịko to that person, ọ ga-enwe ike kpughee ihe nzuzo. Maka na nke mbụ na mbụ ugoro ikpughe ihe nzuzo mara ebe nsogbu gị dị, amara ga na ebe nsogbu gị dị asọbụgo ya problem 50%. Now ọ bụrụ na amatazie ihe izi ga-emewu ịgbacha afọ ị mara ebe nsogbu dị, mara na ngwa ọnọdụ gị na chi gị, ọnọdụ gị na ndị ichie, ngwurube nna gị ebe egburu mmadụ, ngwurube nna gị ebe emegburu nwa ọgbụ ma ọ nwaanyị bịara ije di, ngwurube nna gị ebe e mere ọtọ n'ọdụ iche iche ma ebe emebiri ọfọ ma ọ mebi ihe ọdịnala. Then ị marụ the forces of nature na-eso gị, mara iyi ụwa gị, mara gbasara ọdụ ọmụmụ ma ọ akwari ọmụmụ na be nna gị. Ihe ndị a bụ ihe ndị kwesịrị ka o doo anya ma iji ego ma ijighị ego. Ọ na-ahụ na-agwa ndị mmadụ na-asị ha ị na-asị na ego owu ya problem, ọ na-ahụ ndozi asị na onye adịrọ serious. Yes, mmụọ abụrụ ego ka ọ na ihe mmụọ chọrọ uwe obi gị. Now ha mgbe ị ga-amatazi ihe niile wụ ya challenges of life, nke iji ego ya imee example agwa m nnọọ chi bụ ụzọ agbachara bụ ihe izi ga-ebu ụzọ wee gbaa afọ gbara onye bụ gbarụ chi gị. Then ịmatazie chi gị ahụ isi chi onye ụwa m n'ọta ka m na-awapụrụ gị ọjị, bụ nwoke bụ nwaanyị, si n'ikwu nna isi n'ikwu nna, o nwere mmiri ma ọ bụ arụsị ọnwụ na so chi onye ụwa m bịa nụta na ọjị. Ịkpọ ha sị ya o nwere mmụọ ọbụla ya na chi m na-erikọ, nwere ọgbụgba ndụ ọbụla bịa nụta na ọjị, ị na-awapụrụ ha ọjị. Inwe ego igbu ha anụ mmadụ enyere ga akpọtụ ochie onye ụwa gị gbuo rie anụ. Nke a bụ nọmba 1. Ọ bụrụgoro na ị nwere ozi ego iji eme ndị ọzọ, nke bụ eziokwu na mmụọ ma na ị nwere ego, mana ọ bụrụ na ị nwere ego mebe ihe ndị a afọ gwara gị one after the other, na ọ bụrụ na ị nwere ego iji aha ncha niile, nke bụ eziokwu bụ na ị na-eme ego ga na-apụta ihe eji metọpụ ndị ọzọ, ka ego ga-esi na-apụta ga-agba agharị. Na ọ bụrụ na ị megido nke anwa mechaa ya, ọ bụkwanụ na ị nwere ego ma ị nwere ego mee nke ego dị nke ị nwere ego na-awapụ ọjị na-agwa ndị egere na ndị mbụ ndị ichie ebe nna gị na ịchọkwa na iburu ha anụ mana na ị nwere ego. Ha biko ha tụgharịarịghị ajụ, ha mere ka inwe ego na inwe ego n'ihi eburu ha anụ. Ihe ha chọrọ bụ commitment sincerely na ị nwere. Ihe ọzọ ha chọrọ bụ ọ bụrụ na ọmụmụ nọ na ngwurube nna gị emejọ,
agwara m ọnụ jee na vidio nkụzi mbụ etu ị ga-esi were akwa ọkụkọ Igbo. Akwa ọkụkọ Igbo bụ ihe dị ndụ. Were aka ọwa akwa ọkụkọ Igbo were mmanụ na nnu wee ze ha iwe. Ekwuola m ya gaa na vidio m ebe m kọwara etu mmadụ ga-esi ji akwa ọkụkọ Igbo wee ze mmụọ iwe. Iwere akwa ọkụkọ Igbo ekwuru m ya izie na anyanwụ fesie east ka ị ga-esi m ebe isi kpatara ngwurube nna gị chọọ ebe anyanwụ si achanite n'ụtụtụ yanwa east, ebe a ka ị ga na-eche ihu. Maka na ọ bụrụ mmadụ niile dọtụrụ anyanwụ na eze elu. Ịghọtara ya? Ihe ndị Igbo ji adọtụ anyanwụ na eze elu n'ọwụ ma anwụ a na-acha ma ihe niile na anyanwụ na eze elu n'ịdọtụbe mbụ dị the concentration of powers n'ọdịnala Igbo. Now ifesie east were akwa sị ha ji onye ụwa ma ọ bụ ndị my ancestors ma ọ bụ mmụọ nọ na ngwuru one after the other n'iji akwa na-eze ha iwe ọbụla ha na-ewere ya banye na akwa iwelu nnu na mmanụ imetụrụ obe na-ete n'ahụ si ya na nnu na mmanụ adịkwa na-ese okwu itebe na ahụ itechaa ya jee ebe ụzọ gbara ịtọ ma ọ bụ ịnọ tiwa anya bụ akwa ntiwacha anya bụ akwa were ego aja 20, 50, 100 n'ọnwụ na ị nwewuru tupu asị ha na-ego aja gwa ha ngwa mgbe ị na-agụ ya bụ ọjị si ya na ọ bụrụ na ọnọdụ tụgharịa ihe mamere gị na ị ga-emere ha nke a ịgwakwa na nkwa nke ihe emegbu ma ọ bụ na ihe na-eto adịrị m ego batara m n'aka na mba edeme ihe a gbara m n'afa kebe eziokwu na ime etu a sincerely they will give you money. Etu a ka ụmụ mmụọ niile a na-ewere gị iwe ka ị ga-esi wee were akwa na-eze ha niile iwe one after the other na-agọpụrụ ha ọjị ka ị gwa ha na ya na ịma na ha nọ mana ihe ji gị iwu gịnwawo mbekwuwe aka mkpụmkpụ ekwere gị ejide ihe nwa mana ihe na-achịkwa bụ na imebe sincerely. Agwara m ndị mmadụ gwakọ nwụrụ ka esi agụ ọgwụ for 21 days imebere anya sincerely you will see money ka ibido mebe ihe dị n'ụzọ gị unless iji mmụọ aghụghọ. Ka m kwuo nke a, ọ bụrụ na iwu onye bịara n'ọdịnala maka ego mbute ị bịara n'ọdịnala ka atọ ọgwụ na-abụ maka na ijebe ụka dị iche iche a na-apịawa gị azụ ihe mgbu karịa ị na-abịa n'ọdịnala n'ọdọs ka ị bịa ka asọ ọgwọ problem ka iji gaa n'ụka ọbịa nwanne iji obi aghụghọ. Sorry for you, enwere ike ya pardon may not be soft. Mụnwa na onwe ejiwe nwa amatụ achịgata m n'ọdịnala ụdị obi m niile 101% ihe njiri chigata na ọ bụgoro na mmadụ niile si na ha achọghịzi ọdịnala mụnwa si na m chọrọ ọdịnala ogologo ndụ m niile. Ghọtara ya? The total confusion ahụ nji wee jụ ụka ọ total confusion a ka anyị chigata n'ọdịnala ha fụrụ n'obi m na m wepụtara obi niile ka ọha na mụ ma na ọdịnala bụ ụzọ ndụ anọ dị ya nwụdị oli ụzọ enwere ụzọ ọzọ. Ịghọtara ya? So onye ahụ ihe iyi emego that conviction as onye mbụ kpatara ọdịnala must be strong. Ị ga-agwa ha n'ikwetago na inwe ọzọ ịbụrụ nke ị na-abịa bụrụ mmụọ aghụghọ ịdị abịa ka ị bịa ka asọ ọgwọ problem nke igwere ji na ọkụkọ na carton of indomie na parais ga-enye pastọ gị na ịbịara inye ekele kwanyere ịma na ndụ ichie ka ị wapụrụ ọjị ha wee mee inwe chi dị mma. Ịghọtara ya? So ihe na-eso eme na ụfọdụ n'ime ụlọ na-adị aza ije ụkwụ mmụọ aghụghọ. Ị ga-echegharị ma chigharịkwa back to your root ka ndị gị na ha kwụ wee kwudosiere gị ike. Daalụ. Daalụ n'ajụjụ a ịzara. So ihe nghọta n'ihe niile anyị kwuru bụ na bifo mmadụ apụwa ije jụọ ese maọbụ ịgba afa na ọ ga-ebugodo ụzọ wapụrụ ndị ichie ebe ha ọjị wapụrụ ichi ya ọjị bifo o jewe ịjụ ajụjụ dị otu ahụ ka o wee nwee ike inweta ezigbo azịza. Daalụ. Ihe ọzọ anyị chọkwalụ imetụ aka na ya bụ ihe a gbasalụ na ndị Christians ka m wee tinye ya otu ahụ. Kedu ihe gbasara ha deje enwewe this negative effect n'oyibo ihe gbasara mmiri ekwughara ihe ọbụla gbasara mmiri asị ka eze wee gwa ha na-ekwu mami water power, powerless power, all those those mindset ndị ụka na-enwe concerning mmiri water bodies and all those things. Mana akwụkwọ nghọta na abịakwa n'ihe ụfọdụ na ọkwa ofu mmiri ahụ kwa ka a ji eme ihe dịka baptizim adult baptizim ma ndị otu ya agasị. So nsị ka enwe ya ka ịkọwara anyị ọfụma gbasara ihe dịkasị like mmiri a na negative effect ya or mindset ndị ụka na-enwe gbasara mmiri. Daalụ maka ajụjụ gị.
ihe niile agba aghọtara ije n'akwụkwọ Jenesis a sị na Chineke Chukwu okike kechara ụwa na mmiri dị juru n'elu ụwa, asị na mmụọ Chukwu na-agagharị n'elu mmiri, the spirit of God is upon waters. Jee gụọ nọt na akwụkwọ Jenesis, ọ bụrụ mụnwa derie nwa ọnya ka ekechara Chukwu okike wee sị ka na-akọrọ dị wee nwa a na-akọrọ. It will trace you to know ịchọje ego gụlụọ ya na mmiri more than land na ụwa, land space bụ mmiri. So na ebe mmiri dị cover n'elu ụwa karịrị ebe mmadụ bi. So na mmụọ Chukwu na dị n'upon waters gosiri gị na mmụọ Chukwu nọ na mmiri. Gee ntị, Chukwu, water, land, sun, moon, stars, they are all forces of nature. Ihe niile a bụ ndị angel nke Chukwu, all department. Ndị mmadụ to understand how things work. Chukwu okike kechara ihe niile o kere eke, si na ihe niile o kere eke dị mma, wee nwee departments ndị na-take care of all the natural forces. Enwere ndị angel nke Chukwu, the elemental beings, ndị na-arụ ọrụ n'ikuku. Ọrụ ha bụ efu n'ikuku na-agagharị na-ebute oxygen and the rest of them all over the world. Enwere ndị angel nke Chukwu, ndị ọbụ ọrụ ha bụ ịfụ n'ala ihe niile dị n'ala, the rock. Ọ na ịmara na rock na-egwuru egwuru. Ije na ilese na Abuja, o nwere ihe a na-akpọ Zuma rock. Ije na Zuma rock ahụ, ị ga-afụ ihe dịka ebe a si ihu mmadụ. Vat onye ọra jere Abuja, o so na one of the sightseeing ihe eje efu ebe ọ dị ka asị na-ewere ihu na-aka abụrụ ihu mmadụ na large stone n'ebe a na-akpọ Zuma rock na Abuja. Ndị jegoro Abuja nwere ike ime ebe a na-ekwu ihe a. Ijegasị n'ebe dị iche iche na mba obodo dị iche gasị, ihe afụ obodo mmiri na-agbapụta n'okwute, ihe afụ obodo ya ahụpụta okwute ahụ abịa dịka asị n'ihu mmadụ. Ihe niile a bụ the act and aka ọrụ ndị afụrụ anya, ndị na-arụ ọrụ ma n'okwute, ma ndị na-arụ ọrụ na mmiri, ma ndị na-arụ ọrụ n'ala. So e nwere ndị angel nke Chukwu, ndị ọ bụ ọrụ ha ime ka those things anwa dị. Chukwu okike kechara ihe niile o kere eke wee nọrọ n'ebe ọ nọ dịka Chukwu nke pụrụ ime ihe niile, mana o nyeziri ikikere to ihe o kere eke to further creation. Example, dị na akwụkwọ Genesis, according to akwụkwọ ndị ụka ọbịa, ihe nji wee kwuo otu ya bụ ka ị nwere ihe ịma wee mara gị akụ ihe ịmaghị. Oruo na agwọ wee sị na nọọsịrị mmadụ jeenụ merie n'ụwa, procreate ya. So ihe ọ pụtara procreation abụrụ ọsọ ịmụta nwa. Procreating bụ ụlọwụ mmadụ nke ekegoro n'elu ụwa, gaanụ meenụ ka ụwa bụrụ ebe mara mma karịa ka ọ dịrị na mgbe ụlọ bịara n'ụwa. And today you will bear me witness na mmadụ, remember na akwụkwọ ndị ụka ọbịa bụ na we human being we are gods. Ịghọtara ya? So we human being bụ di nwanụ wee nye ụmụ ihe niile nọ n'okpuru anyị, the lesser beings. Human being ọ bụrụ etu a ọ Chukwu okenyere mmadụ akọ na uche, mmadụ wee na-alụ ụlọ mara mma, na-alụ smartphone, kwa na-alụ smartphone now, na-improve na technology, na-improve na modern cars. Ihe niile a bụ ihe niile mmadụ na-ekreti, mana otuto niile dịrị Chukwu nke kere mmadụ. Etu a ka ọ dịkwa angel nke Chukwu. O nwere ụfọdụ ihe dị iche iche nature gbanwegoro. Ihe niile a bụkwa glory to the unmovable mover, onye kere elu ka ana. Mana anyị niile bụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi. So ihe na-achọ ịkọwa bụ na Chukwu okike etu o kere ụwa bịakwa na-eme improve from etu ahụ o kere ya, site na amamihe nke mmadụ na amamihe nke ndị afụrụ anya, ndị na-enyekwa aka na-enye mmadụ wisdom eji eke ihe ndị a niile wee na-aga. Mana otito niile dịrị nyanwa na onwe ebe onye kere elu ka ana. So ihe ị ga-aghọta na ya bụ na mmiri bụ nnukwute ihe. Mmiri wụkwa part of ihe okike Chukwu kere. Enwere the elemental beings bi na mmiri, ndị na-arụkwa ọrụ for the glory of man and Chukwu okike. Ha na-ejere Chukwu na mmadụ ozi, mana n'ọrụ ha bụ ito Chineke, elu Chineke ozi ọrụ. Mana mgbe ha na-arụ ọrụ ha na-abịakwa across man. Ha na-emekwa encounter with man. They are the water sprites, they are the salamanders. Then
all of them, if you like, call them the Mamets and rest of them. You also go her, but they are all elemental beings walking in the water for the glory of the creator of the whole universe. They are not evil. Water on its own abụrụ evil. Mana ihe ndị ụka ọbịa kụziri ndị mmadụ wee tinye ndị mmadụ ụjọ ka mmadụ ga-atụ. John the Baptist, ebee ka ọ nọ wee na-eme ndị mmadụ immersion baptism? Is he not in the water? Okay, n'akụkọ ndị ụka ọbịa, before Jesus ebido ọrịa, ọ bụrụ na mmiri ka ọ bịakwara, John the Baptist wee mee baptism. Wee si anyị na akụkọ ndị ụka ọbịa na olu wee daa n'elu. Ọ bụrụ na mmiri ya ka ọ nọ wee receive the spirit o ji wee bido ọrịa. So kedu ihe ndị mmadụ na-ekwuzi? Okay, ka m kọwara ụlọ ihe ọbụrụ chọrọ ịma ihe gbasara mmiri. Ịgbọrọzi na mgbe ndị taasị jidere ndị ọnụ ụtụ sịrị ya masta na ụmụ ha adị akwụkwọ taasị na gịnwa na ụmụ ha adị akwụkwọ. Ewee sị na ọ jiri Pita ngwa jeenụ na mmiri ka ụnụ jee kụta azụ na azụ nke mbụ ụnụ ya akụta meghee na ọnụ ya na ụnụ ya afụ ego ka ụnụ wee bịa kwụọ taasị. Ọkwa eziokwu? O gosiri na ndị mmiri nwere ego, nwa akụ na ụba. Ị nwere ike ịna-ajụ nke ka ndị mmiri si nwee ego ajụjụ onye aghọtara ihe na-emenụ. Nke bụ eziokwu, mmaziri ga-atọ etu ya esighọta ya. Ị ma na anyị nwere eji alụ ọrụ na mmiri, enwere ngọ anyị na-akwụ, enwere ngọ eji akwụ ụgwọ na-akwụ ngọ n'isi nwaanyị. Ihe niile abụ ma akụ na ụba, ma ịkpọrọ ya ego igwe, ma ịkpọrọ ya ego ayọrọ, ma ịkpọrọ ya ego naira, ihe niile abụ ihe eji akwụ ụgwọ na mmiri. So mmiri nwere akụ na ụba, mmiri nwere ihe akụ na ihe nwe. So you cannot do anything without water. Okay, kee maka ndị na-ekwuru ọ bụrụ na ọkwa ndị ụka ọbịa na-agwaghị ihe a na-edebe were nnu tii na mmiri wee sị na nke holy water, ọ bụrụ ya maka na etiri ya nnu. So kedu ihe mmadụ nwere ike ime without mmiri? So ọ bụrụ na mmadụ na-agwa gị niile eje na mmiri, mmadụ onye ahụ dị ignorant. Maka na ihe ị na-achọ ije na mmiri ahụ, mgbe ị na-eje akwụ ngọ na mmiri, ị na-eje eme ka ị mee saraka wee nye all the elements that lives in the water. Ihe metụtara mmadụ ji eko ego na mmadụ amara ihe. Mmadụ tinkere nọọsụ ya na-eto Chukwu. Ọ bụrụ eziokwu, ihe niile ekere eke, call it birds, call it trees, call it plants and everything, all the creatures, they all thank Almighty Father. So mmadụ enwere ike ịda nọọsụ ya na-eto Chukwu. So mgbe ị ga-echụwa aja na mmiri, the elemental beings, remember, Chukwu kwuru na akwụkwọ ndị ụka ọbịa na ụmụ nnụnụ nke igwe enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nke bi n'elu na-azụ ha ndị. Ọkwa eziokwu? Azụ niile na-abi na mmiri ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chineke na-esi na mmadụ wee zụọ ha nri. So mgbe awa m jere chụọ aja na mmiri, tie gota bred, gota kọn, gota rice, gota nke a wee jee nye ụmụ azụ ada na mmiri, ha na-enwe aṅụrị na-ekwe eze a na-abịago, eze a na-abịago. Ka Chukwu okike ka ịza ihe o ji maka ya bịa. Ị ghọtara ya? Ihe ọ pụtara na ụmụ azụ na ndị niile anọ na mmiri, the elements nọ na mmiri a ka awụ ebe ha nọ, ha okwuo na onye nwe anyị ga-ezitere ha ihe a ga-eri. So mgbe awa m ji chụọ aja na mmiri, ma nwere ewu wee nye ma ihe niile, they will feast on it, on them all. Ha ga-ekene onye nwe anyị maka na enyere ha na-echi n'aka mnwa wee zara wee nye ha ihe ha riri. Therefore, ha ga-asị Chukwu okike biko gọzikwara anyị zara na o wetara ihe anyị dị taa. Therefore, they are helping me, interceding for my work to go. Mmesịa nke mmụta n'elu ala, egbuo ebulu wee chụọ aja ka ndị dị ndụ nkwa mmadụ sokwa wee kwuo. Mgbe anụmanụ na ihe mmiri na mmiri na-asị sị gọzie zara na ọrụ ya aga, mmadụ nọ n'ụwa bịakarịji anụ ebulu ṅụọ mmanya ọsị ya gazie. Ihe ọ pụtara na ihe niile ekere eke na mmadụ na-esi na ọ ya gazie, onye ahụ na ọ gazie. Ghọtara ya? So onye ọbụla na-eje ekwu akụkọ mmiri, na-eweta mmiri ọnụ, agbara ihe ọ na-ekwu, maka na mmiri bụ ndụ, and ihe ọbụla lụrụ unyi na mmiri ka eji asị ya gazie. Daalụ n'ajụjụ ịza. Ihe ọzọ anyị chọkwara imetụ aka na ya bụ ịma na ihe sokwanụ n'ihe eji ekwula okwu na onye a bụ onye ọdịnala na onye a bụ onye ọgọ mmụọ bụ na anyị kwere m ghọta like na nghọta nke m na mma na ndị ọdịnala asị na ha na-eyuzu osisi apịrị apị na ya bụ ikpere alụsị ahụ, mana ọ bụkwa nghọtakwa na ndị ụka na-eyuzu krọs. Onwe ndị na-eyuzu krọs nke Jizọs dị, nwee ndị na-eyuzu nke ọdịrọ. Mwesị biko ka ịkọwagodu inye anyị nkọwa gbasalụ
osisi a maka ịmụ ihe a atụgasịrị atụ ndị ọdịnala na-eyuzu na like ụmụ ihe ahụ a na-eyuzugasị n'ụka status nwere ihe similarities na ọ bụrụ ndị oyibo dị n'etiti ha na-abụ ka o nwere ọdị ha na-abụ ọgụ ihe dị iche. Daalụ na ajụjụ gị jụrụ ajụjụ dị mma. Ihe m na-achịkọwara onye na-ege ntị chọrọ ịma nke bụ eziokwu bụ na those statues or images, they are all artifacts, they are all symbols. Whether me kpọrọ ya crucifix, me kpọrọ ya ordinary cross, me kpọrọ ya image Virgin Maria statue or whatever, those things are symbols. Then etu abụọ dịkwa n'ọdịnala n'ijelu na n'ihu mmụọ wee fụ carved image ma ọ bụ na n'iyuzu obesi wee kpọtuo oche onye ụwa mmadụ ma ọ bụ ihe niile ndị a, ihe niile abụ just a symbol ga-eme gị ka ị marụ na ihe na-etu a it represents ọ ihe ga-abụ ị na-ene ya anya ọ draw your attention na o nwere ihe nọ ebe a, mana o nwere spirit nọ behind mmụọ ahụ akpọrọ afa wee na-ewubie bụ that spirit awa nọ behind those images ị na-afụ anya. Image is just for you to concentrate nwee something ị na-ene anya ka mmụọ gị wee ghara ịda apasasị. Exactly ihe ahụ image na-arụrụ ndị ụka ọbịa ọnya maka image na-arụrụ ndị ọdịnala. That image ahụ the show symbol nọ ebe a ka mmụọ dị etu a nọ ma ọ bụ n'ebe a bụrụ ihe a na-elekwasị anya ọnọdụ ka ejiri mara ihe tụrụ atụ ka i wee lekwasị ya anya, ọ bụrụ onye nwa wee ebe dị maintain dị onwe spirit nọ behind those things, and those images bụ ihe iji ya na-elekwata anya. And nke ọzọ bụ na ndị ụka ọbịa na-ekwuru we ordinary people are not worshiping those images or anything pagan. No, those are the symbols. Those are ihe eji mara ihe ọ ga-adị elekwasịra dịka nsi wee kwu. Onye ọdịnala na-efe bụ dịka esi wee kwụwa ya bụ na ndị ọgọ mmụọ, anyị bụ ndị na-agụ mmụọ na-efe Chukwu okike nke pụrụ ime ihe niile direct. Ndị images e nwere ihe abụ ndị angelu nke Chukwu, ndị anyị na-enye nsọpụrụ. Iji maatụ abịa na ihe gbasara nsọpụrụ, ekere nsọpụrụ ụzọ ịtọ. Enwere latria bụ nsọ ofufe a na-enye Chukwu chi nke igwe nyewawu okwucha ọgwụ. Enwere nke a na-akpọ hyperdulia nke a na-enye ndị entities of powers dịka okwu mmụọ si ebe a dọtụrụ angelu nke Chukwu. Then nwekwa nke a na-enyekwasị ndị ezumezu mmụọ ndị ọzọ, ndị angels dịka chi onye ụwa mmadụ. Ndị a ka a na-enye nsọpụrụ a na-akpọ dulia. So ekere nsọpụrụ etu ahụ si wee bụrụ na mmadụ nwere nsọpụrụ ị na-enye nwanne gị ya senior brother, nwee nke ị na-enye nna gị, nwee nke ị na-enyekwa maybe onye nchụaja. Ịfụrụ ya? Depends on personality. Etu ahụ ọ dị. So those images, ihe anyị na whenever we are genuflecting, we are not genuflecting na those images. We are genuflecting because of the spirit behind those images. Ịghọtara ya? Ka mmadụ ga-atụ like enwere ike asị n'obodo nwere deity, let's say call it Amadioha ma ọ call it Olas. Those deities are male deities, bụ arụsị nwoke. Gịnị bụ arụsị in full? Bụ alụkwụsị. Ọ ndị angelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Ndị nna nna anyị ha mgbe gboo in their own wisdom kpọtụrụ n'oge mkpa, eneghị anya n'oge a na-emegbu ha ma ọ bụ oge ndị ọgụ, ndị agha aba ma ọ bụ ndị agha dị iche iche na-awakpo obodo wee sị mba na ha ma efe odu aka ha ma ọ bụ ha ma nọ n'ụlọ ka ewu wee nwụọ n'ọgbụrị. Ha wee si n'ọnụkụ na klan nwe ya bụ mmụọ wee weta odo okenye, ha wee hibie wee kpọtụ onye bụ angelu nke Chukwu ụbọchị dị etu a. Mana ị ma na-eje na angelu nke Chukwu na ha ya abakwa nke ha St. Michael. Ndị ụka bara nke ha, ọ bụrụ eziokwu. Ndị ụka bara nke ha St. Michael si na ọnyanwa bụ onye isi ndị na angelu nke Chukwu, ndị ọrụ ha bụ ije ọgụ. Dan machịgwa na-enwere imirikiti ndị angelu nke Chukwu ndị ọrụ ha bụ ije ọgụ, ọ bụrụ St. Michael bụ onye nụ.
so ndị ụka baa nke St. Michael ị ma na-eme anyị wụ ndị ọdịnala expect ka anyị kpakwa nke anyị St. Michael no ịtara ya ndị Angelu nke Chukwu like Amadioha Olasị ha and rest of them bụ udo ha ihe niile abụ ndị Angelu nke Chukwu mana nke ọbụla nwere ihe eji wee wubie ọ bụrụ nke ewubelụ maka ije ọgụ iprotect obodo maka ndị agha na-abịa awakpo obodo na mgbe gboo akpọtụ Angelu nke Chukwu na ọha ga na-akpọtụ taa na ihe ha ga na-emere obodo bụ ide echekwa obodo n'aka ndị ọjọọ ndị ntọrị mmadụ ha gwacha mmụọ ihe akpọtụcha ya ha gwazie mmụọ ife ha ga na-enye ya na echefukwara na mmụọ ọbụla akpọtụ n'ọdịnala nwere nsọ onwere mmụọ ọbụla obodo kpọtụrụ gasị gị jee kpọrọ nwunye mmadụ onwere mmụọ ọbụla obodo kpọtụrụ gasị gị jee gwọọ ọgwụ ka igbo nwanne gị so ọ nsọ anwa ya bụ nsọ ọdịnala ọ ha iwu nke Chukwu so alụsị bụ ndị custodian entities of powers akpọtụrụ ka ha nye aka for the governance and making sure na enwere law and order n'obodo n'isi na onye emewere nwanne ya so mgbe a na-recognize mgbe burugbo a na-recognize the existence of ndị ụmụ mmụọ dị etu a ndị Angelu nke Chukwu etu a adịghị echefukwara mgbe oge a na-agwa gị na enwere ihe ka ndị polisi enwere ndị uwe ojii mgbe a na-awụ survival of the fittest echefukwara na mgbe ihe a na-agwa thousands of years ụfọdụ deities anọgo over 500 years ụfọdụ karịrị so mgbe a na-agwa ihe enwebere ihe dị ka ọchịchị gọọmenti enwebere ihe dị na mmadụ mee ka ije kpọọ gọọmenti ma ọ ka ije kpọọ kọtụ ma ọ ka ije kpọọ polisi enwero so ọ ha nwa bụ ndị wụ the custodian ndị na-afụ na-ekpere ihe nwere ikpe nkwụmọtọ n'obodo na-efụ na nwanne emegidere nwanne ya ịghọtara ya ebe a ka a na-ekpe ikpe obodo dị iche iche fụ na-emente na ikpe nkwụmọtọ ịghọtara ya ka m kwụsị ebe a ihe anyị kọrọ taata bụ ajụjụ nke mbụ ihe ị kwesịrị ịma n'ọdịnala part 1 ọ bụrụ na o ruo echi anyị ga-enwekwa part 2 continuation of ajụjụ ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo onye abụ ihe anyị ga na-ewetara gị Ugochitubelu Ọdịnala Temple abụkwa m onye nke gị Eze-Ana Ugochitubelu na Oraifite abụ m onye isi nchụaja Ugochitubelu Ọdịnala Temple anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche onwe ajụjụ ị nwere n'ihe ọbụla na-agbagwoju anya n'ihe nkụzi taa maọbụ ihe nkụzi gboo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo send them message na WhatsApp 0805 78 37 672 daalụ aga m enyere gị aka my mission is to help people live better life ịwe ọchịcha vidio tụsara ụmụnne gị ndị ọzọ maka na ihe ọma mere ofe onye ama ezu ịwe ọchịcha ya chetakwa na ị ga-awa ọchịcha nke a ga-eme echi continuation of part 2 daalụ ka ọ maka mere nwoke mere nwaanyị Sí. daalụ